Oraneze. Dalo. When Kambas and Kankan and Anduko very happy today. I'm not happy. Nah, according to Kife Siaga, all the more you turn my fans are Bogalugum. In Agent. I'm car was all the key. I said, Nankana, Yokwa Bikobu no where Ndekane will me where my Malupe, Bikun, a bobo name of Bagalum. Dog, I was Kandana, but Akwana, Okuko Kafasi, who on my WhatsApp, manam. The only thing on but I'm not doing I like him. Mana Bikun na your Najelon them major. Bikun. Bagalon. Also the kid, yes, and none neck and a one yellow mark, a zomundo, a weapon for a cousin made them do water. I can't do this, you know, them do can we hope before you be in future. You got that. And make a mother de car. First of all, you go J Park. You man over there, I say, why you go where would J Park or to? At your no, Paraka, no, Bakam, nah. If you fell for, I'm working so, Tom Webber down the road. You got that. Rapun if I know, I got even full. I will put J Park and I want them working when you say Jesus. I'm motion can card. Makanda you are to because always you could not belong low, Yabolo, one young wallet, Chaka more baba. Mana rap when you may effect to Mamu. You got that. Don't card each Macona Holomon, Manaka yo. Neck and neck under Bagalum, not easy. The Jaba, Losio Lutufu Gofa, in your Fabagalum, or the easy. Maquan Queen Yellow Mark and Eddie Unku. No, if I can remember that they will come to my rescue and help me. Man, the threat is on it. Now, ya boom. Messi up one na phone. Send no one quick to email. Na fa boga lugo na fa ye buzi. Mo one event to email. Mo gwa fa na fa ya support to pan financially. Nka go do ju ma for go do. The person in particular ekwele egosi ihu ekwele egosi afia. E got that. Agwa mi egosi mi ihu egosi mo onwe na ma ya agbo ya na ma na ojo ma na onwero. Anu me ekene ku especially na ekene kwa ma ndo ka nde na ewesiri mi when the threat is no chi ya azu se na fa agboga lugo. Anu me ekene everybody. Na ekene kwa nwanne nwoke bụkwa eziokwu bụ ndụ nwaja na Ghana eze ego na Ghana. Na ekene kwa okwu lọra ndị Igbo. Anu me ekene ndị niile pụtasị ite ilu m ọnụ n'okwu a mee na okwu ugo ọfụma lụalụ m ọrụ azụ hazielu m ọnọdụ kpọpụta m ebe nnọ gbalụ m flight mgbagote obodo edebe m ebe dị mma na-ene m anya ife niile wee juo oyi. Anu m ekene everybody nke a gosi na nwee mmadụ na ọnwa ka nwekwa ndị fụ n'anya. Ị na-ege ntị biko nụ ife nna ayọ Chukwu bụ ka okwu a juo oyi ka nwee ike bata obodo oyibo abụla ebe edebelụ nka nnọrọ achọ nke okwu a juo oyi ka mfụ na-agbaghalugo nka nwee ike batakwa Nigeria. Ị na-ege ntị and again biko mma like ịnụkwa opinion ụnụ na comment section. Ọ bụrụ na ụnụ chọọ ka nka je na-ese ndị dibịa mma like ifia na comment section. Ọ bụrụ na ụnụ achọzi ọnụ nwezi yes nweru no ka ụnụ gwazi mmebe kịta ka mma aba. Ị na-ege ntị because ana-eme anya since ife a na-aga so many people are not happy with me. You got that. From then I seen Jello Badibia, oge elube. I told me rush. In agent, I don't want to rush it. For now, even you're not advice you go do your business or Jello Badibia. In agent, so I don't make any work, make any wine. Make any most especially as you kubundo. Waja, okwe monka, send and bido kalana, no, I support them with 1 million. Or the easy. So when the question many of them Machimarin Temple, Monyeze Jesus. Many of them kaya wafa mogelu. Imegente as in Chukwu gozie unu. As J Park okwu anyu onu mo na ka ye meji ife afọ cha ka nje bata. Am ko mo da ya settle go. J Park mo na ka ya anu ezigbo ogu nka ya etipu ya afọ agwa ngeda mbe etipu ya afọ ka ya etipu ya afọ. Wala ka jesi ya bata. J Park ebo my brother, thank you very much. I appreciate very well. God will bless you and lead you. Oh, you know, you know, so could dozie. Mona in so could no na trouble, warm, popotan, zom, or the easy. You got the evil equation, Kelbalu. Oh, the equation. No, I got a so I got a lot. I said, no, I did J Park. Yagazie. And I had the 80 pugafo. Okay, no, but huh? Okongwu Dibia na Ghana na enwele angle na ka enye new orientation ka o wee nwee ike na chi ya bye je bido ezigbo ọrụ o nwee ife okwu hia mana
asị ka m gwa okwu m nọgadasị mba ka m yara ikwu ya na okwu sie ka m wee gwa ọma nsezie ni dibia pikchọ ọma njezi n'enu okwu alụsị ma ọ jee n'enu dibia jesee ni pikchọ again ọnwa ife ọzọ ọ chọọ ime dibia mebele onwe ya anyị amasị anya eme na tradishọn mana ịnọkọtakwazi jee were onye alụsị tinyere na Facebook si na alụsị na-apụ ọkụ ya emezi nke ahụ nke na-emezi so mana mụ na ya aka ya ekwu mgbanụ agazie ka ọ dị na ụmụnne m agazie